But I was sure. Yes, wouldn't I have been? O nwere foundational course. O nwere issue. Na airport, something airport. Oh, dear na. Ọ gara ibute di ya na. Di ya na-abata, so she couldn't have. Ewo, ụka arịkwa okwu. Ibela, akwụkwọ eze mere. Azị bere bere. Nwa ga-ese. Ebe ahụ onye ọzọ wee. Ụmụazị asa nwa m. Asị m ụlọ ihe okwu. Sọ m sọ m ihe na ndị. Ka a na-emere otu a.